Let's go.
Real life, no more mark. In our life, all you will moan after boat. Also, nice you when I hear the guy number about my mind. I know when I hear the number of one. Not that music, not that music. What I know,
Power pass power. Go. Oh, ṣàlẹ́ ìfúnlẹ̀ ìgbẹ́ sọ. Ṣàlẹ́ àbíyànà. Ọmọ ilé túbú náà lọ́ọ̀bà náà ẹ̀ ti ṣe ààrẹ. Odòkúdò owó ẹ̀wẹ́ kọ́. Ọmọ ìlú parí ibẹ̀. Òwe gbé fún ọmọ ìlú. Ọmọ ẹ̀ direct ọ̀ billion van. Ezigbo ụmụ okorobịa. Igbo mere nkarị mpa, na-ekwu okwu mmadụ. I want to go wow. Mama to friend. Hey! Mama to friend. Hey! Now let's not noise and you on it. No, I don't want to continue. One no okay. Can on have na get them control hours. And all the iron on all that. When you ask one okay. Bob no na say mulu te gbadu do ka. O go for 2 months or 3 months on ayo mulu te. Sana mmeri te kama na esa ade lo. O kwa mbunu mmeri for so go dia ma na dia mu. Aya wa ara na ye dia na dia. Ano no say if you pay kam dia ma ma dia mu lo. Ano be be ni ke. Ora ta se na mo ya dia. Bravo. Shift. Ana mu go so no de ta sa ndalo bono ni ko ma ko ni ala. Isa. Hello. Hello. I don't open the motor. I am about to go like I can't forget it. Law. Yeah. Hey! Whoa! Ebi ki sasa yi je mele ma ogun e ba na ma ele ma wa ogun. Wow! Sinama. Ele ma ri wo ogun mele ma ogun. Many di ma ogun ni ile me na we ma ogun ye ma ya o doctor. Ibudu. Lo pe show. All big fish. Lo ka le se so na afia. Eze mu. All you need to I see go go. Around my gana. Oh, but you na no ba. Eh, then is àwọn yo mo ga ye won àwọn bi ma ho. All those celebrity di guy mo. Ba we. I na. Am na ke na na. Si o ye den do ya ho yo mo nwa àwọn bi ma ho ya.
o kwesịrị inwekwa ego odogwu ego ọnụmahịa ise ka ihe adị ogologo ndụ na-efolo n'ihe efolo mana ahụ abịa nyere okwu agwụna ebe ị ga-ego ebe ị ga-emere m ọgawa ọgwụ na-enye ọrụ nchọrọ sọsọ ọgwụ ka m chọrọ obere chukwu ka anyị na-enọ adị ahụ ka ogburu abụọ ọnya sị na nchi apụọla na aka onye new update 2023 odogwu ego ka ndị kpọpụrụ obodo oyibo ka a na-ekwu okwu bịago were ọgwụ mere m ọgwụ ọsọ ọgwụ ka m chọrọ na-ekwu okwu mmadụ agbagbara m afọ abụmeje gba ọkara bịa mụọ moto a na-ahapụ ebe ọ na-echi ọzọ jere ebe a na-alụ ọgụ ebe a na-echi ọzọ rijuo ahụ